Mana remember 9 months. Gị nwa bụ nwa okorobịa, gị bụ nwa agbọghọbịa. Achọrọ ka m gwa gị na 9 months nwanne gị bụ gị n'afọ karịrị 100 years ị ka ga-ebido n'ụwa. Because if within those 9 months na o mee ga-abort, onye ga na-ekwu maka gị kịta? Ị ga-apụta kịta wee chere mama gị aka mgba? Ị ga-apụta chere mama gị aka mgba? Akaghị mma maka gị. Ọ bụgodị na mama gị nwee ka o si wee họtụọ gị, ọ mmadụ ka o mee gịnị? Ọ họtụcha gị, ọ gaghị ahọtụ gị forever. That particular point in time ọ họtụrụ gị, idicha ọfụ ya, go back to your mother. Cheta 9 gịnị? 9 months. Cheta 9 months. Asị gị cheta 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9 gịnị? 9 months. Some of you ebu gị 10. Some of you ebu gị 11 months. Some of you mama gị bụ gị 1 year. Bụ gị 1 year and a half. O tufuo gị, o mee ọ ga-abọt. Ọ sịrọsị ji ewepụ gị ka a pịafuo. O nwere ndị mothers, expectant mothers, ga-agbaje hospital asị ya na enyi dịkwa nke ewepụ nwa ka ị ghara ịmụ. Osisi ewepụ ya kama ya ka ya mee gịnị? Ya mụọ. Enwe ka ọ bụ na mama gị so na ndị amụ. Mana kịta mama gị ama bụzi gịnị? Ahụsụ chọrọ ịtagbu gị. Na enyi dị nweta gị. Ndị ezinụlọ ọ mụpụtara gị ama m ihe m ga-eme gị. Kama m emetaghị gị ihe jiri arụ ntarie gị. Nta ava. Ifunu gị ebe taiga na-adọ anụmanụ pieces. Otu akọ ya bụ nsaghe eze m. Ema na eze taiga dị m n'ọnụ a. Nta gị nwapụ mmadụ ji mama gị akọ trash. Taa gị bụ ogbo. Mahenu nọ nke ọ bụ na ntakọta ntụpụrụ ya udene ga na-eri anụ. Shout hallelujah. Hallelujah. Shout hallelujah. Hallelujah. Yes, mama gị a flush gị out. O jigide gị ruo mgbe anyị amụ ga-enwe ka ọ bụrụ na ofu agafu dọkịta amaghị eme ọpụreshọn talụ mama gị afọ karịchaa ebe a na-achọ ebe ị nọ ị na-ezugharị n'afọ aka ebe a ejopụ ebe ọzọ asị dị sky bekee amụọ ya dịka mọnki ya ka itote kịta mama gị nọchọgide gị mama abụziara ekwensu ị na-akastị mama gị n'iru ndị mmadụ a na-akụrụ gị aka. Ịmakwa ezigbote foolish man, ezigbote foolish woman ka ime gịnị? Cheki ya onwe gị ka ị mara, maka na right from mgbe mma gị bụ gị n'afọ ruo mgbe ọ na-enye gị ara, onwe onye mama gị fụrụ n'anya n'elu ụwa ada nke nwa. Unu amarụ? Yes. Unu amarụ? Dati na nwaanyị bụ nwa ahụ o bụ n'afọ wee ruo mgbe ọ mụrụ ya na onwe nwa dị nọ n'elu ụwa ọ fụrụ n'anya dịka nwa ahụ. Unu amara onye na-eme na gị nwa bụ nwa cheki ihe ime mama gị o ji bụrụ na obi eche ejizi n'ebe ị nọ kịta. I mere ihe kwesịrị ka imerụ nne. Shout hallelujah. Hallelujah. Na nne gị mechazi ọ dịzị ka ọ na-agba weekend. Ime nke amadịrị ya na Chukwu mana mee ihe ị kwesịrị imerụ nne. Gịnị ka gị na nne gị na-azọ? Gị na nne gị agbagidego wọọ gbagide nwee ka ọ bụ na ịsọsi idigo na nke gị gị na-agbagide wọọ wee nwụọ mgbe ọ kwesịghị ịnwụ. Gị nwabụzi ọka aka na ebe unu na-azọ akụ na ụba papa gị na nne gị kpara even before amụọ gị ya ka gị na nne gị ji wee na-agba wọọ unu agbagidego wọọ ịsọsi ide ya ma nwụnahụ na gị ị bụrụ ọka aka gosizie n'onwe gị dịka odogwu by inye nne gị befitting burial and befitting funeral. Ọgweghọgọ omume ekwensu ka gị mma gbara na ọmụma kwuru ya ịbụbụ beast obi dị gị n'azụ ime ihe ọzọ cheta 9 months adesegide okwuruo n'ọnwụ imeri ife ọzọ ebe nne gị nọ cheta gịnị 9 months. Ichetasịa 9 months ihe ọzọ ị ga-echeta bụ lactation period. O nwere ihe ndị oyibo na-akpọ lactation gịnị period before weaning. Okay? Yes. Lactation period bụ mgbe nne gị na-azụ gị wetala. Nwaanyị a nwere ike oribe nri ụtụtụ mana ọ mụkwụrụ n'ala. Ị nwere ike burukwu ndị a na-amị ala ka odudu. Migide mama gị tọgbọrọ ka azịza. Ị na-amị ya. Ọ ya na-aya mama ya mana gị nwa ka o bu n'obi.
agụụ na-agụ ode eri nri mana gị maka o bu n'obi ka eke ihe esi wee ri nri icheta ihe ọzọ cheta 9 months cheta lactation period ị na-amị ihe na-agwa gị merụ mama gị kwesịrị imerie ezuzuziri ezuzu n'ụmata ụdị akwụkwọ ị gụrụ mana today ị na-aka asị mama gị enwe ndị na-akụrụ gị aka mmadụ ma ndị a na-akụrụ gị aka unu niile bụ ndị mkpu oke unu niile kwesịrị achịkọta unu ekpopụ unu n'ebe katapila na-alụ ụzọ ga-egwe unu ka ihe na gwerie unu ka anwụnta yes onye ọbụla n'ọnụ wee na-akụrụ gị aka na ị na-aka asị ya ọmọda ọ bụgodị na ya ọmọda nwere eni fọlị o nwere onye zuru oke ọ bụrụ gị ka ọ dịrị ịpụta n'aka asị mama gị n'iru ndị mmadụ ị kwesịrị ịgwachi ya agwachi n'ụmata otu o si mee ya ị na-ezuzugharị ihe mkpu ị na-ezuzugharị ma ndị na-akụrụ ha aka ma ndị na-atụnyere ha ala otu ihe esi kpegbu mama na kọt ikpegbu gị ọnwụọ wezielu odogwu gị niile were ike gị niile jee kwanyere ya egwu ọ bụkwa na ịmata afụfụ ihe i mere ebe ọ nọ wee nwụọ ma inyegodi ebefitin burial because kịta mama dị ndụ itekiri care of ha enwere ka olu mgbe a ga-atụ ya afọ ya ị bịa chọwa akpati ozu kacha agara ọnụ chọwa ini ihe ebe ihe egwuri enyi ka awụnye goldu na ya ịbụ ezigbote onye mgbu nweta onwere ọla mapụ eze niile dị ụlọ ịbụ big FOOL ọhịa ịbụ big one bongo dị ka ga-adịrọ n'elu ụwa ebu bongo